Nke a bụ akụkọ ufe banyere Ọlamma. Ngwa gee ntị ọfụma ka ịnụ akụkọ a. Na gboo, n'obodo anyị, e nwere otu nwa agbọghọ mara mma nke ukwuu, aha ya bụ Ọlamma. Ọ machasịrị mma na-egbuke egbuke dịka amụma igwe. Tupu ya etoru ịlụ di, akụkọ banyere Ọlamma agazuola obodo anyị na obodo ndị gbara anyị gburugburu. O teghị anya ka Ọlamma tozuru agbọghọ, ka ọtụtụ okorobịa bịara ka ha lụrụ ya na nwunye. Ụfọdụ ndị a bụ ndị ọgaranya dị iche iche, ụfọdụ bụ dimgba, ndị ọzọ bụ ndị dibịa dị egwu, na agadaka ndị dinta sokwa bịa. Ma ọ dịghị onye n'ime ha Ọlamma nabatara. Ya na-ekwu sị na ọ bụ sụsọ nwoke mara mma, mabiga ya oke, bụkwa ọgaranya, bụrụkwa dike ka ya ga-anabata. Akụkọ banyere Ọlamma wee gbasaa ebe niile wee rute ala mmụọ. N'ala mmụọ, ọ dị otu okorobịa na-eme ka isi adịghị ya mma, bụrụkwa onye ihe dị mma na-amasị. Aha okoro mmụọ abụọ ka o mee wee nyaa isi wee kwuo na ya ga-eje n'obodo ndị mmadụ kpọrọ Ọlamma lọta n'ala mmụọ. N'oge a, ndị mmụọ na-eji mmadụ emere nri dịka anyị ji ewu maọbụ ehi eme nri. Ọ bụrụ na Ọlamma esoro ọkaome wee ruo ala mmụọ, ha ga-eji ya mere nri. Ma ọ dị ọdachi ukwu ọkaome nwere nke nwere ike igbochi ya iweta Ọlamma. Nke a bụ na Ọlamma na-atụ anya okorobịa mara mma, mabiga ya oke. Ma otu ọ dị, ọkaome ewe ya anụ ahụ dịka mmadụ, ka ọ ga-abụ na ọ bụ okoro mara mma. Ugbu a, ọkaome ka bụ sụsọ ụfụfụ na-erugharị n'ikuku. Ndị mmụọ na-adị ka ụfụfụ ncha mgbe a mụrụ ha. Ha adịghị ewe anụ ahụ, ha adịghịkwa ewe isi, ogbe ahụ, aka ma ọ bụ ụkwụ. Ma ọ bụrụ na nwa mmụọ erie anụ mmadụ, ọ ga-amalite iweta anụ ahụ nke riri anụ mmadụ nke isi mmadụ dị na ya, nwere ike ịkwanye sọsọ okpokoro isi. Nke ọzọ nwere ike ịkwanye naanị isi na ogbe ahụ site n'iri anụ mmadụ nke mpaghara ahụ ndị a dị na ya. Ka onye si rite anụ mmadụ, otu a ka ọ ga-eweta anụ ahụ nke mpaghara ahụ dị iche iche wee ruo mgbe ọ ga-ezu oke dịka mmadụ. Oge ụfọdụ, ndị mmụọ anụ ahụ ha zuru oke na-adị abịa n'obodo anyị n'ụbọchị ahịa bịa zụrụ ngwa ahịa ha chọrọ. Ya mere, ọ bụrụ na gị elezi anya nke ọma n'ime ahịa, ị ga-ahụ ụfọdụ ndị na-akpagharị n'ime ahịa ma ọ bụ ụkwụ ha adịghị eru ala. Ma ugbu a, ọkaome bụ sụsọ ụfụfụ n'ihi na o ribeghị anụ mmadụ ma ọlị. Ndị mmụọ ibe ya wee jụọ ọkaome ajụjụ sị, kedu ka ị ga-esi kpọta Ọlamma ebe ị bụ sụsọ ụfụfụ na-enweghị anụ ahụ? Nke ọzọ abụrụ na ndị mmụọ enweghị ike ịmanye onye ọbụla ka o soro ha laa, ma ọ bụrụkwa na onye dị otu achọghị. N'ihi nke a, ọ dịghịrị ndị mmụọ mfe iweta ndị mmadụ ha ga-eji mee nri. Ya mere, kemgbe ndị obodo anyị ji bido were amamihe, nghọta na afọ ojuju na ihe onye were na-ahazi obodo, ndị mmụọ adịghịzi eweta ndị obodo anyị ha ji eme nri. Ọkaome wee chee echiche, chemie ya, wee kpebie na nke a bụ ihe ọ ga-eme. O wee sị, m ga-ejekwuru mmụọ were okpokoro isi makwa mma ihu, gbaziri ya okpokoro isi ya. Otu aka ahụ, m ga-ejekwurukwa mmụọ were ogbe ahụ, gbakwara dimkpa, gbazikwara ogbe ahụ ya. Otu a ka m ga-agbazikwara mpaghara ahụ dị iche iche ruo mgbe m ga-eweta ezu anụ ahụ ga-eme ka m bụrụ okorobịa mara mma nke nwa agbọghọ ọbụla ga-achọ. O mekwara dịka o kpebiri, gbazite mpaghara ahụ dị iche iche, mere ka o zuo oke, bụrụkwa okorobịa dị mma ile anya. Mgbe nke a mere, ọkaome wee palite njem ya, hapụ ala mmụọ, wee bịarute obodo anyị. Ozugbo o rutere, ọ jụrụ ajụjụ ụzọ ọ ga-esi rute na be Ọlamma. Ndị hụrụ ya mgbe ọ na-ajụ ajụjụ ụzọ ghọtara ihe gaje ime, n'ihi na ọkaome bụ nwoke mara mma, nke mma ya na-ebu ụmụ agbọghọ ajụ dịka ha hụrụ ya.